onye lụda ọrụ ga elukwu ndị ọrụ ga bụ na onwere ya na ọrụ ga ọlụda na onwere ọvụlya na onwere isi gbakọtara ọnụ da police ọ dapụta si na dibia male na nna ya mere dibia nne nne eme dibia nna nna ya eme dibia onye si ben pụta n'ebe machapụlụ dibia ọ bụrụ onye che na-etere ozi ya ọnụ ome gịnị ọ na-anya leta na dibia ọ pụtazi ọbịaza nji na-ekwuchi mmadụ ntị ị na-agba m na onye maala ibe dị na dibia ya pụta la idis sị gị si tie venu ka nya na mmadụ ma aka bụ nya na dibia ibia onye na ọtụ nya na onwe njebe na be dibia ahụ akpọpụta ya ilu be dibia ịpụta ya ịkwakọrọ na be gị buru moto gị bịa na be dibia ịgba breeki ịpụta be dibia ibe ga anwa isi na ibulive ọ na-eme ụtọ na ịchọrọ ka gịnị ama aka ka ya bụ nwale ọgwụ nwere penaga ma nke ma ive anyị nwere azụ ọhaneze mmiri igbo mmiri nze mmụọ ekene eme unu na anyị abịakwa ọzọ ka anyị si abịa unu na-anụ ihe nwanne anyị nwoke na-ekwu na vidiyo na nwasị na onye ọbụla na marochi aja na akwa ọgwụ na-eme ezigbote mistake na-egeche nye bụ okwu wee sị biko na apụsị na onwe onye gụrụ n'egwu si na onye ya na chi ya adịghị n'izu na nwere onye na-egbu ya gị na chigide ha na mma kwụba aka gị ọtọ onwe ihe ọbụla ya eme mana a lot of people na-eme that na ignore don't know iji bute nke ihe ibutezi gị n'ihe a na-eme adịndị agwọ ọgwụ asị na ọ dị elele. I'm not encouraging you to go and gwọọla ọgwụ no apụrụ m ka m suo Igbo aka nsị asụ ya odumeje si isogodo ibulu onye Igbo suo Igbo mee mistake na collect ọ ya nwa ka iji wee na-ekwukwasị na achọrọ m ka unu gee vidiyo anụ nwantị unu necha na ihe a bụ a very strategic video ya bụ onye abụ this guy na-akpọ SSP ya bụ onye ekwukata sometimes I love sharing some of his content but not all the time. I love sharing it maka na ị na-eso mmadụ na-afụ ihe onye ahụ na-ekwu na ọ na-emalụ ka ezi hold ya accountable maka always tell people follow what people say follow what people say follow their character. Ọkwa ndị ya bụ na-apụta asị gị nye onwe ihe na-eme na-arụ ya ma na-amejere n'ọgwụ mpọ nwa mkpọrọgwụ nga oluechi ife onye ahụ n'ụtụtụ ojegoje mee lab ka mara ihe na-ahịa. So sometimes there are two sides of the coin that you know when to follow, but for the meantime na go no really SS power unu n'ihe okwu ana na chiata azụ. Igbo mmiri nze mmụọ ekene m owu na ọnụ na bụ kwapụ n'ọnụ na gwulere ya SS power agwa m unu nwere onugwu mmala anya mbụ na mụ nwene kwurozi ka mmadụ agwa m nsị na iwe mbele bụ ọzọ abịara m mgbu egbu iwe mbele bụ eji adịla Igbo mma odile onye ihu mma odile onye ibe mma odile azụ mma ya dịgwa onye iro mma ọ maka ka njibịa agwa m nsị na mụ nwene kwurozi ka mmadụ ovu mma na-ekwu bụ SS power venji nwa bịa tata bụ na many call ka ọzọ bata na-abata na fon m ma ụmụ ndị na-ezi na be dibia ọzọ na-abata na dibia na be m ụmụ ndị na-esi na be dibia ọzọ na-abata na be m nwe ndị na-esi na be ndị ụka na-abatakwa be m ka arụ ọrụ ka esi ya dị mma ịma na o nwere okwu m kwuru mgbe anwa na-asụ unu na onye bụla na-amara ochie amara ndị ichie onye na-amara nna amara ndị ichie onye na-amara ochie ma ya na-agba ọgwụ mana ịgwacha ọgwụ ọbụla ọ ga-alị gị gwachala gị akpọ ọgọ dị na nwa kpọọ gị oli ka agụ etuche gawa niile etiri gị kpogo n'ochila obi imecha cheki aba gawa cheki onye nọ gị nso ya nọ mgbe na-etu gawa ahụ ihe atọrọ atọ anwụ ihe atọrọ atọ anwụ ndị Yoruba nwere omenala nkebe ndị Hausa nwere omenala nkebe ndị Igbo nwere omenala nkebe ndị Hausa ejiri omenala ha na-eme egwuregwu ndị Yoruba ejiri omenala ha na-eme egwuregwu bụ omenala nke ndị Igbo
ka ejirele na-apịa isi na na-ayabe onye sị gị na chi gị na onye ibe na-akpọ ochie pechara apị obulu osisi na-epechara n'obu osisi na o nwere ebe ọ na-alụ nke nwa bụ onye na-agwa okwu ahụ isi ụzọ nwa ya na-agwa gị ma niile esighị ụzọ. Nna m gwara m sị m na onye ọbụla na-abụrụ mmadụ n'anya na-akparali ya ezigbote alụ. Inwegodo nnegwu nna obodo nwere nnegwu nna iju na luo Disemba ma ọ bụrụ gị n'anya ha akparala gị ezigbo alụ. A sị gị na onye na-egbu ya n'uche isi achara ya ahụ. Onye mara onye na-egbu mmadụ na ebe na onye nna amara abịa nna abụrụ bifọ pọba abịa ma mara onye ọba mara abụrụ m iru ụdị mmadụ ahụ onye mara ka ihe egbunwere onye na-amara ma unu makwala amalị na ive dịkwasị ejigodo m ibe na mmalị na omenala Igbo dibịa nwere na-eme na ọ bụrụ ibe asị ele. O nwere nwa nga anyị na mvụlụ ovu mgbe ebe a bụ ebe omegwa a week now nkirili video the guy onye side anya ka ọ bụ anụrọ m abịa mbụ mana okwu ọ na-ekwuchere kwuchekwa onye ibe ọ bụ ka nye makwa na ma gwacha ndị na-ekwu kwụsị gị na asịsị eji nwa mmaba na dibịa lụgwu lụvana na gbawa moto onye bụ na gbawa maka na nwere ndị agụ makwara bụ eziokwu mgbe anwa gba ọsọ na ha bụ si na vanya mere bikọs na ba na avụ ya azụ ebe atị kịta ba agbata ọmalụ na amugwu dịrịlị nna ndị na-amara ibe na-egwu rie nna barụbaga na dibịa bikọs na ba amawa anya ibe abịa na-eme onye a na-eludaliga elugbo oge anyị amụwa ibo ya dịbe ụdị eji eko mmadụ kobeta mmadụ n'ibe ha na-eme nala onye anwa ego the guy dị m o memitekwa ive ọrụ ga bụ the guy maka amụfechara moto ọ na-agbacha vento ọ na-abụ m venza ọ na-agba white ara ebigharịrị m chọrọ na dibịa ka ebuele enyi ọ na-ama aka n'ihe ka eje na azizuke ebe nu ebe ya nọ ka ama aka ọgwụ onye na-ekwu ibe nwere ike ọ bụ na ọ nwere okpu rezọ achọpụtụ na-eche vidio na-eche na vidio anụnwa ndị ahụ na-ekwu ajọ okwu ahụ na net na-eche na vidio na-ata gị n'ịwa onye abịa nwere okpu rezọ maka na onye nwere ọgwụ na-ekwuru okwu onye nwere ọgwụ kwu okwu ọgwụ nwere alụnarịa onye bụ na ụta agịlị na-akpọ m na fọrọ ka m gwara m nwa beses pọwa na-ekwu mmadụ pụta mmadụ nwere ọgwụ ive okechiri ekechi oge o suru esu mgbọrọgwụ otiele wee suchie esu wee kechie wee mechaa gịnị wee tie n'ive nwa asị na ka o jebe ọgwụ ụna amakọ na ya asị na ọnya nwekechara ọgwụ ebe ka ọ dị ka elu n'iru ọgwụ o nwere ụdị ọgwụ ya eji ya bịa na ọgwụ abịa eli anya ebe abalị asụrụra ibe ya agbaba nwere ka obulu ovu ọnụ nwa ya bọsa anụ ya si na ya nwere ọgwụ ebe n'eziokwu nwere ike ọ bụrụ nwere ọgwụ ebe a na-etest ọgwụ ebe a na-alụ ọrụ ọ pụọ n'iru anya ọgwụ agbanarịa ka nwatakịrị onye a na-ekwu ndị asị izuke ebe na ebe ya ka ama aka ọgwụ agbalịa na mgbe gboo na nna ba na-ama aka ọgwụ agbalịa na mgbe gboo na nne na-ama aka ọgwụ obunu okwudele nne asị ya na nwere ebe jelibe akwụlọ ọtọ maba aka ọgwụ obunu okwudele nne agbalịa na nwere ebe ọkwụlọ ọtọ a na-ama aka ọgwụ mana amalị na ive ọbụla bụ ọgwụ bụ na nzoke na-eme ya ịchọ mme mmadụ ajọ ive oburu chọrọ mme mmadụ ajọ ive bụ na nzizo ọ bụrụ onye anwa nwere ọgwụ nke bụ ya imele ive ahụ ọ bụrụ nwere ọgwụ nke ọbịa na-arụ o send the thing back to you onye abụ ọgwụ ihe anya ebe nọ mmadụ ya na ebe ọ bụ onye na ebe ọ nọ o sendele mmadụ accident ebe elu ya warụ onye abịa sendele nwa onye anwa mele ebe ahụ nwa ya nwe nwa accident ine anya na akwa ya kwọrọ onye bụ onye si na onye anwa akwa ya kwọrọ ya ọkwa bikọs na ọnya amalụ na ọnya mere nwa ebe ahụ ivo sendele mmadụ ka mmadụ sendele back o metụta nwe
nya ka mmeji na mmempụtaza na net ụdị abịa mmeji na abụ bụ mmadụ pụta na asịsị zukọ venu ka e nweta ọgwụ ka ama aka ọgwụ onye a na-asị ka ama aka ọgwụ gwa na mụ nwa agụ SS Power gwara na onwere okpurezo ụdị mmadụ apụta na field nwere na-etali 2x2 pịana gị azụ pịana gị na moti ahụ nwa bụ venu na-ekwu ikwe nye ya taịm na ya bịara ebe ahụ bikos na o nwere ọgụ ife niile a na-asị gị ọgwụ dị si onye pụta na-ekwu okwu na-asọ ọnya na-asị gị ọgwụ mmụọ bụ esesa ọgwara na nwere ọgwụ onye sị na o nwere ọgwụ nya kpọọ m na fon m dị on kịta nya kpọọ m na fon edimetu ọnụ edimegwu oburu na m na-ekwu ka ọ bụ na isi na ya edimegwu bịa n'iru m ka ime ebe ahụ ikwucha anya kwucha mmenyebe gị respect ma m ma na nke nwa bụ onye na-ekwu uto okwu na m gwara m sị m obere na-ekwu okwu n'ibe ụwa jụrụ si na nwere ibe dị otu mma na ya bụ nwere mpelive okwu ahụ onye sị gị na ya nwere ọgwụ na ọgwụ o nwere nwa na ha bụrụ ya mbụ o nwere m akpụ nwabụ mkpụ mma a na-asị na enwere mkpụ ma o nwere ya maka na egwu a na-atụrụ egwu atụ onye na-asọkwa ụdị mmadụ ahụ okwu bụ ovu ndị otu ya na-asị okwu ịpịasị ya mmadụ asị gị pụta kara onye ya ka anyị ma aka ọgwụ zụka anyị venu zụka anyị taịm zụka anyị mbọsa anyị eje ebe ahụ ka anyị bịa ebe ahụ ka anyị ma aka ọgwụ ngịrị onye na-ama aka ọgwụ dibịa na-eje ịrapụ onye ọ bụrụ m nwa ụdị nọ ya nrapụ ibe nna alụlụ ụwa ka o eji adịlụ ụwa mma rapụgo eji ka ụwa eji na-aga n'iru rapụgo eji adịlụ famili mmadụ na m mma mpụrụsị na m na-eje mma aka ọgwụ ilu n'ebe ahụ nọbụ na ya na-ekọgbu nwa ya wute nsị ọ da nwụrụ arapụzi ibe na kpekpe ive ọzọ bikọs na onye ikogburu wute nsị na ọ nwere ibe na iwu libụ na ụmụnne ya abịabeghị iwu libụ na-etili ọnụ iwu libụ na nke na nwa gị bụ ya kọgbule wute nsị a narụkwu fri ịpụta mmadụ na-ekwu okwu ya ga onye lụdị ọrụ ga elukwu ndị ọrụ ga bụ na ọ nwere na ọrụ ga ya ọlụda na ọ nwere ibe ọbụla na ọ nwere ibe isi gbakọtara ọnụ da plis ọ dapụta si na dibịa malị na nna ya mere dibịa nne eme dibịa nna nna ya eme dibịa onye si ben pụta n'ebe bacha bụrụ dibịa ọ bụrụ onye che na-etere ozi ya ọnụ gịnị ọ na-anyete na dibịa ọ pụtazi ọbịaza nji na-ekwuchi mmadụ ntị ị na-agba m na onye maala ibe dị na dibịa ya pụta la ide sị gị si tie venu ka nya na mmadụ ma aka bụ nya na dibịa ibia onye na ọtụ nya na onwe njebe na be dibịa ahụ akpọpụta ya ilu be dibịa ịpụta ya ịkwakọrọ na be gị buru moto gị bịa na be dibịa ịgba breeki ịpụta be dibịa ibe ga anwa ịsa na ibuli ive ọ na-eme ụtọ na ịchọrọ ka gịnị ya ma aka ka ya bụ nwere ọgwụ nwere penaga ma nke ma ive anyị nwere azụ unu na-ezu na net onye na-enwere ibe ụlọpụta na-akọ ọ na-ekwu nọsensị onye na-enwere ibe ụlọpụta ọ na-ekwu kodikwute onye pụta ọmụrụ na fil nọ fim kwunu na-eme na net na-akpali ndị dibịa na-akpali kwunu na-akpali ndị dibịa ụmụ anụmanụ kedu hom nukele eme ka mba ọrụ ekene m Igbo niile na-asị na onye ọbụla ya na chi dị na mma like he said gị na chi gị dị na mma ị na-akwụba aka gị ọtọ maka brachimezesi iji ịkwụba aka gị ọtọ n'afọ mmadụ ibe gị n'anya na alaeze bụkwa na nke gị na jos n'afọ mmadụ ibe gị na akwụba aka gị ọtọ na-emeli ihe na-agbasi mbọ ike na-ayọ chi gị datị chi gị ahụ Joshua sị na Bible sị na choose you this day the God whom you will serve, which means there are other gods. There are other gods. Choose you the one you will serve. But as for me and my family, that but only exception, Buna. But as for me and my family, na got a book with no ready. So, in the next video, like you're hearing, kabaro subscribe or like. Subscribe chibele notification gị ka wee nwekwa ike na-aga aga emecha ya onwe ihe ọzọ ịchọrọ ikwu itinye ya na comment section ma like ya video anyị ka wee nwee ike na-ewetakwa video ọzọ maka na the more anyị na-enwe encouragement the more anyị na-eweta video ọzọ ngwanụ ka anyị nwere mgbe ọzọ Igbo bụ Igbo